nekwa ikpere m n'ala. Chineke dị mma, igwe okechi onye na-eme mma, eze ndị eze ọkaka okechi, chinenye nwa, chineme mma, ebube dike ka ịbụ. Anyị na-akpọ gị ebube dike. Okechi onye ntụkwasị obi, ị na-eme ife ọma, ị na-eme ike n'oge ya lụrụ elu. Chineke onye bi n'eluigwe, ịbụ Chukwu, anyị ekele gị o. Ndị Igbo kwenu ya kwezuonu o. Igbo kwezuonu o. Welcome to today's video. It is not a lesson per se. This one bụ Uka Nwa child dedication. A na-akpọ ya Uka Nwa n'Igbo. Uka Nwa, you'll be seeing loads of dancing and rejoicing for this child dedication. Please watch, put on your dancing shoes because today we are about to dance every day.
Come and see what the Lord has done. Come and see what the Lord has done. Hey. Anyị akwadobegokwa o. Nke a bụ gift bag akpa ndị pastors, akpa ya enye ndị ụkọchukwu. Enye ndị ụkọchukwu nne. Anyị eke ndị mmadụ. Ị na-afụ gị ka ọ dị ebe a.